n'obodo egwu adịgo n'obodo obodo ajụgo oyi ebe niile degolu egwu adịgo n'obodo obodo ajụgo oyi ebe niile delugo maka mkpụrụ mmiri wọta n'oge tienemi n'obi ifo mkpụrụ mmiri mmiri enwere ilo mana ọ bụrụ mkpụrụ mmiri egwu adịgo n'obodo egwu adịgo n'obodo ọ bụ gịnị bụ mkpụrụ mmiri a ebe niile ji agba balabala oke n'ọsọ ngwele n'ọsọ ọ bụ mkpụrụ mmiri onye sese mkpụrụ mmiri ọ nọrọ jụụ ọ nọrọ ka onye achọpụrụ achọpụ onye sese mkpụrụ mmiri ọ na-awụ ọzọkwa n'arụ onye sese mkpụrụ mmiri ọ na-agbake isi mbọsị ọ na-abụrụ ego oge ji se mkpụrụ mmiri afọ o ji ide papa ya obele isi o ji ide mama ya obele isi mkpụrụ mmiri mkpụrụ wọta imega anyị ife ụmụ okolobịa niile anyị chekwubele chekwube na mkpụrụ mmiri ana gọvanọ iyi ọgwa na onye gbasịa mkpụrụ mmiri ọ na-apụzikwa ala ịvụ onye nwale mbụ nwanne ịma mmazi na ọ bụ nya ọgwa na onye gbasịa mkpụrụ mmiri o yeliri ozigbo nri ọ na-atasarụ ọ na-eme ka onye ala ndị Igbo niile nwee n'anya ọ bụ na mkpụrụ mmiri a na ọ nabago ụmụ Igbo n'iyi anyị Igbo niile wee tinyezi iwu na-afụ mkpụrụ mmiri maọbụ gị na-ele ele na-enweta gị nwanne apịa gị na mkpụrụ kwati onye a na-apịa ịtali mkpụrụ mmiri n'ọdụ amụ onye a na-apịa ịtali mkpụrụ mmiri a na amụ adate ajụjụ ị ga-ajụ onwe gị kedu ka mkpụrụ mmiri si bata n'ọba anyị ọ bụ ụfọdụ ụmụnne anyị ndị ego na-atọ ụtọ karịa na va bubetelie ka va nwere nwe kpala ego mana abịa niile na-asụ na-emebi nwanne gị nwoke na-emebi nwanne gị nwanyị ma ị na-anya na ọ dịrọ mma ọzụzụ ndị Igbo tụrụ n'inu wee sị na ọkụkọ ọkpatiri na adeli ya n'ụlọ mana ị na-anya tata na
ndị be anyị ghọtara ozi a nya bụ ini ndị Igbo tụrụ gbogbo na mkpụrụ mmili bụ ọkụkọ ọkpaji nwanne selenye n'ụlọ ma ndị gọvanọ ma ndị igwe nọ n'obodo ndị PG youth president wee kwuo wee sị ka arapụ mkpụrụ mmiri si elezinye n'obodo niile rapụkwanụ mkpụrụ mmiri kemgbe anyị ji pụta ụwa na ndị mmadụ na-esekwa n'anwụrụ na-esi Igbo na-ese Captain Black ife na-ese serike onwere nke ndị Igbo ji nwee mma iwu dị a na nya bụ mkpụrụ mmiri na ọ bịala ka o mebie ife na n'Igbo nwanne gị sebe mkpụrụ mmiri a na ndụ gị na ọ dịkwa riski na mbọsị ọ chọrọ ise mkpụrụ mmiri ọ bụrụ ego o mee gị 50 ife m na-agwa ndị Igbo ife gbasara mkpụrụ mmiri a si malive ga-eme ihe n'oge onye ejidere maka mkpụrụ mmiri apịa vetali ajụjụ ị ga-ajụ onwe gị ịtala ọ ga-akwụsị mkpụrụ mmiri maka na ndị ọcha na-ele anya enenesighị ife niile ga-enene wee chọpụta na mkpụrụ mmiri na ọ nwere ọgwụ ka anyị kwụsị n'ife a egwu adịgo n'obodo egwu adịgo n'obodo egwu adịgo n'obodo egwu adịgo n'obodo maka mkpụrụ mmiri egwu adịgo